Onye nkuzi na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka na-agba nke 78 nkuzi e nyere bụ Ọkammụta Dennis Aribodor abụghị ka onye ọbụla jikọta aka ọnụ buo agha megide ọrịa ịba ma kpochapụ ya kpamkpam na Naịjirịa. Ọkammụta Aribodor kpọrọ okwu anụ a oge ọ na-enye nkuzi n'ụdị pụrụ nnukwu iche banyere akụkọ ọrịa ịba na ihe ịcha aka mgba a na-agabiga n'ihe gbasatara ịchụ ọrịa ibe ọzọ ukwere ọla na Naịjirịa. Emmanuel Okonkwo wetara anyị akụkọ a. Ya bụ inaugural lecture nke 78 bụ nke enwere na ASUU Secretariat dị na Unizik Awka, bụ nke kpọkọtara ndị si n'ebe dị iche iche n'obodo anyị bụ Naịjirịa, gụnyere ndị ọrụ gọọmenti, ndị nọ na ogogo agụmakwụkwọ nakwa ndị ọzọ sikwa ebe dị iche iche. Ọkammụta Aribodor, onye nke kwuru na agha ahụ a na-alụ megide ọrịa ịba na Naịjirịa bụ nke a ga-emeri site na mmadụ niile ijikọ aka ọnụ, ma kwukwe na gọọmenti n'ogogo dị iche iche nakwa ndị o metụtara n'otu dị iche iche na steeti a bụ ndị ga-abịakọta ọnụ iji wee hụ na ememilara ya bụ ọrịa ịba nke na-egbu mmadụ n'ebe dị iche iche. Ọ kpọrọ ndị mgbasa ozi ka ha buru ozi a gaa n'ebe dị iche iche site na mmemme dị iche iche. Onye kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na steeti a, Ọkammụta Ngozi Chumude, dịka a na-agba ya ajụjụ ọnụ, kwuru na isiokwu ya bụ ọgbakọ bụ nke dị oke mkpa, dịka o siri wee kọwaa na ọrịa ịba bụ nke a ga-achịkọta aka ọnụ wee chụọ iji wee gbochie ọnwụ ndị mmadụ n'ebe dị iche iche. Dịka ọ na-ekwukwa okwu onye managing director nke Anambra Broadcasting Service, Sachido Obidiegwu, dịka ọ na-ekene Ọkammụta Aribodor maka nzere ndị o nwetagoro na agụmakwụkwọ, mere ka amata na ABS bụ ndị ga-agba mbọ hụ na ha na-ezi ọha mmadụ ozi n'ihe gbasara ime ka onye ọbụla gbochie ọrịa ịba n'obodo.